Una amakwa afọ ga-kpata ebu n'azụ moto anụnwa nke Eye Pencil na ndị otu ya kwụsị ka a na-akọwa na onye nke nọ n'azụ ya na ndị otu Eye Pencil nọmba fa bụ onye nke a na-akpọ Retired Major General ESN Chikwe of Nigerian Army. Major General ESN Chikwe bụ onye nọ n'azụ moto anụnwa, the former GOC 81 Division na Lagos State. N'onye nwa nọ n'azụ moto anụnwa wee na-akọwa na ebe ife anụnwa mere bụ na kọmuniti ya bụ nwoke nke dị na-akpa afụla amụcha afụla na Mbaitoli LGA. N'ebe a ka ife anụnwa mere mbọsị bụkwanụ Wednesday 5 of August 2026 ka ifụziri n'ihu akwụkwọ ebe onye nke a na-akpọ Eye Pencil ka o bu mgbadamgba egbe nya ndị kukume anụnwa na ndị otu ya ka fa bukwa mgbamgba egbe unufu dịka egbe ndị abụghị nya egbe aya ba dọba n'ala a na-agbazi ọ na-eme kokoko na-agbagharị n'ihu na-agbagharị n'azụ nya ka onye otu Eye Pencil bu n'aka wee na-ajụ onye ọrụ uwe ojii anụnwa ajụjụ na-atị anya kpupu okpu ya nya chinye aka ya enu na ya kedo afịa na ya kedola nke ya n'ọrụ uwe ojii nke butezie na ndị mmadụ na-asị na onye ọrụ uwe ojii anụnwa na ọ bụrụkwa na fa hapụrụ ya na ndụ na sị kpọrụkwa nya bụ nwoke ka eje ụlọ ọgwụ na nya bụ nwoke ejikwa anya ya wee fụọ ọnwụ ya na nya bụ nwoke efuru ọnwụ ya kotokoto na si jekwa nene nya bụ nwoke ka ama na ọ na-enwezikwa ọbara mgbali elu ka ọ na-enwe nke mgbatu ka BP ya na ọ rigorizikwa n'elu na nya bụ nwoke fụrụ ọnwụ ya na ife ama ndochakwara izio na si bujekwa anya bụ nwoke ụlọ ọgwụ ebe ụfọdụ nọ na kọmentị wee na-asị na onye nke bụkwanụ Major General nọ n'azụ moto ofu ka a na-echedo onye egbe na-ajụ ya ajụjụ ọ nọrụgoro n'azụ na-asị ndị otu Eye Pencil na fanyefa nọmba fa ka ọ flash ya fa ka ọ kpọọ fa na nọmba fa ya apụtazi na nya bụ nwoke nọ na ọmahụnọ ntu anụnwa ka vileji ya du wee kpọrọ ndị ọrụ uwe ojii wee jebe na vileji ya nọrụkwa na ya bụ nwoke yiri yunifọm na si kedu ife kpata na ya bụ Retired Army na oyiho yunifọm nke ya ka ọ na ndị anụnwa kwụsịrị fa ọ na fa amahụ ya bụ nwoke na oji ndụ ọrụ ndị uwe ojii ibe ya wee na-agbaga mbọ na ọmahụ na nwoke anyị enwe ezinụlọ o wee yibie yunifọm o wee sie wee jebe na vileji fa unu fụ dịka ọnụ ndị mmadụ na-akọ Major General anụnwa na kọmentị ya bụ ife adọ dịka akọ mma hapụ unu ka unu ga-enye bụ ife onyonyo ma nụkwanụ ka ndị otu Eye Pencil na Eye Pencil fati wee gbanya bụ nwoke ọrụ uwe ojii ajụjụ ọnụ ma fụkwanụ ka ife mere ebe anụnwa si wee mee. This is Eye Pencil. This is an officer. Our officer Eye Pencil with the now, but I got half of here. Oh yeah, Eye Pencil with the. Okay, wind the motor down. Okay, wind the motor down. Say me wind it down. Command you to wind it down. Command you to wind it down. Wind it down. I said wind it down. Okay, I said I will do it without command. I will do it without command. 081 3075. He's an officer. Eye Pencil with the now. Our officer. 081 3075. Our officer Eye Pencil with the now. Your officer Eye Pencil 081 75. Yeah, your Eye Pencil. Eye Pencil with the policeman, but I got half a pair. Okay, remove your cap. Remove your cap. Where are you serving? Okay, say where are you serving? Headquarter. Which headquarter? Huh? I know. Which over? Over 080. Imo State. Imo State. Which command? Under which command? Huh? Huh? Be odd. Be off. Your code number. Your code number. My code. Your code number as an officer. Your code number. Pencil. Look at him. He's a rifle, but Eye Pencil want to free him. I assure you that. He's an officer. Eye Pencil want to free him. Remove it. Let me see your name. My name is. What is your name? David. David who? 081 Look at his 3075. his number. Look at David. He's an officer. 081. He's an officer. Eye Pencil want to leave him. Eye Pencil get him now. Look at him. This is Eye Pencil. This is an officer. Yeah, our officer Eye Pencil with the now. But I got half of here. Oh yeah, Eye Pencil with the